na nke Chukwuka dibịa bụ onye nnobi osi na kama nwoke ga-esi ogiri na sie nkwụnkwụ idegharịa n'inu a n'onu ọzọ sị inu ahụ ịtụgharịa afụma sị na ọnụ nwoke na-esi nkwụnkwụ na-esi ogiri otu ndị Igbo si atụ ọkwụrụ ọtọ ọfụma ọnụ nwoke na-esi nkwụnkwụ na-esi ogiri bụ na onwe onye ogiri ga-esinarị na ụlọ nwaanyị ogiri na-esi ebe a ma mụ nọ na-ete ogiri ị na-anya n'ụlọ mana onye asị nna unu na-ete ogiri na ọ bụ na ọ dabaghị n'ọnụ chacha n'onwe ihe eji malụ ndị eji ji malụ nwoke were ede malụ nwaanyị ejikwa ogiri malụ nwaanyị ejighị ogiri malụ nwoke ndị Igbo sikwa n'ọnụ nwoke sie ogiri ịma na aka nwaanyị dị ya ọ nwere ife eji malụ nwoke bụ ihe eji malụ nwaanyị eji obi malụ nwoke were mkpuke malụ nwaanyị ifụzia nwoke na-eke ogiri ndị Igbo sikwa na nwoke na-apị ụkwa na ihe na-eme nwaanyị ga-apịnwe ụkwa ya ihe ewepụ ya n'arụ ọpịsị ụkwa ọmacha ya ozugbo ghee ya chepụta ya taa ọpịsị ụkwa ọmacha ya ozugbo sie ya bute ụkwa erie mana isi nwoke ji epịa ụkwa ka erie n'eyifi ọ ya apịgide ụkwa mgbede apụ ọ pịchabeghị maka na ọ maghị ya arụ onwe ụdị ozi nwoke na-ejenwu nwee ụdị ha ejenwu isi nwoke nje egbutu ụkpaka na ogbutuo ya ọka ha daa chaje walụ nke walụ mana isi je onugbu ma onye aje ka ọtịta obere ofe ka e wee rie nne ife nke mbụ naghị esigide ofe ahụ mgbede apụ nke ịba na-esicha anaghị eri ejighị ha ite ofe mara ụmụ nwoke nkwụ nwoke na-ete mana ejighị wee malụkwa ifụ nwoke na-esi nri ọfụma mana ọ nweta n'aka nne ma na nne ji sọ ya mana ọ nwere ụmụ nwaanyị hi nne na be ha ọnụ nwoke kwesịrị na-esi ogiri esi nkwụnkwụ na ọ kwesịrị na-esi ogiri o nwezi ife nwoke na-eme dịịrị ya ịlụta ụlọ bụ ọrụ nwoke inwe ọnụ ụzọ ámá bụ ọrụ nwoke ọlụzie mgbe ịnụ nwaanyị bụ ọrụ nwoke mana ọ nwezi ọrụ dịịrị nwaanyị nwoke nụọ nwunye ewere gị na onye na-esi ozi nri ọ si ozi enyi mana ọ chọrọ isi na ọ bụ na ọnya ka ụlọ esi m nya ngwa ndị dị m ka ụlọ tata onye asị ngwa nwaanyị ga-esi eta sie ya echi sie ya oge niile nke ahụ dị iche ọrụ nwoke otu nwoke awụ arụ apụ je chọọ ha ya eri ọnụ nwoke kwesịrị na-esi ogiri nkwụnkwụ na ọ dị-esi ogiri nkwa ise ya bụ ọ na mmadụ eme ije keta ya ụta mana ọ emesịka nwaanyị ọrụ nwoke ka ọ bụ hapụkenye ya na ọkwa ihe ọ mekwa kwesịrị imene abụkwagasị ndị gboo chọọ ikwu okwu a na ọ bụrụ na ọ chọọ ikpenyere ụmụ nwoke ibie ọgụ ọfụ nwoke na ọrụ nwoke na-agba n'ilo o nwekwa o mekenye nwunye ya jekpe ya n'aka ụmụnne ma ụmụnne ya ofu onye asị anyị egburu ya egbu ihe a na-ajụ mkpi bụkwa epụtakwawala na ọ bụrụ ka ebe ịrahụ nọọ ifu mkpi na ọtụtụ isi mkpi pụtakwawala sị na apụtaghị ịjụwa mkpi ka ebe ịrahụ mana onwe ọzọ ihe na-achọ ka onye na-amaghị na ọnụ nwoke na-esi nkwụnkwụrụ esi ogiri okwuo ya otu agụkọ ikwu ahụ abaghị ya bụ na oge ụfọdụ onye chaa ka ose n'afọ ka ose ife dịele nwoke dịele ụmụ nwoke ihe dịele ụmụ nwaanyị dịele ụmụ nwaanyị.